Olura amara m for 6 months o ji wee bụrụ chairman Awada o wee lụwa o wee organize ya na ndị oche executive ya wee gota ana o wee si n'ebe fa na-akwụ rent for over 2 decades many years wee gota ani bido lobi ozugbo lobi secretariat ndị Awada community nke ọ bụ anyị ezere ndị ichie obosi wee jewe kọmishọn anyị wee lee foundation stone ya ka m na-anụ ọnwa oge ruokwa ọnwa ịtọ ka ọnwa ịnọ ya ka m na-anụ na ya bụ ụlọ na-alụpụghị eme kụọrọ dị aka ọ wee na-ekpokọta ndị ọba n'ọnụ wee na-alụ ọrụ dị iche iche wee na-edozi obodo nsị ka m nọ nsị ebe a kọbịa n'ofu maa na m ọ ga-ete aka ọra ntasị Ebedike gị na ndị ezekutiv ya ga-adịla ụlọ mma ọ ga-adịla ụlọ mma ọ ga-adịla ụlọ mma taa anyị si ka anyị kwanyere ihe ugwu dịrị ugwu afọ anyị chọrọ ka anyị kwanyere ife abụkwa nwa obere ife mana ọ bụrụ ụka ọra n'ebubo ife a na-ekwu obi eji wee nye gosi na ya bụ ọrụ ị na-arụ ọ dị anyị mma asị na akụkọ n'ọba n'ụlọ ada afịa mmanụ egbuo ya ụmụazị achị ọkwari ọkụkọ a na mbọsị mana ebe ọ bụ na ndị gị na fa na-arụ ọrụ bụ ndị gị na fa nọ mgbe ya ọnụ wee na-etoghị o gosiri na ọfụma ndị obosi na-etoghị ndị ụmụnne anyị n'ọba bụ ndị kwuru na na-etoghị ọ bụrụ ọzọ ndị ezekutiv sọ ndị ọzọ gị na fa na-arụgo ọrụ bụ ndị bi ebi n'ọba bụ niile eme ọfụma ya bụ na o gosiri niile eme ya bụ na ọ ga-adịla ya mma achọrọ nke ịsapụ aka ka m wee nye ya nwa obere gift a si na ya enye wee kelee ya maka ọrụ ị na-alụ wee si ijisi ike na-ekene Chike na nke ọ mere ome gịnị omekwa ọzọ ya bụ na anyị kwere n'azụ gaba n'iru mere ya bụ mma gaba n'iru na ọ ga-adịrị ya mma Chief Patrick Oyedoba, President, Chairman, Landlord, Urban Obosi Association. Lady, Mrs. Omoka. Never seen a beautiful lady. I can find Victor Abuleme, Chief Zuru Salami from Africa, EJ Baswere, Chief Bernard Mora. Our dear brother, Ato Ebunam, SA to His Excellency Igwe Onirum Geta, Chief CC Umolu, Adogosi, Egwai Fedena, Award and Jinaka. I say, for your mammoth contributions and courageous service to Obosi community. Onye na-enye ife a bụ oge ọ gbaji ụdọlụ n'Obosi ọ dịka anyị ebi ọ wee kpofuo ego ikpofu ego a na-ekwukwa bụ millions and millions of naira ego o kpofuru ọ bụrụ ọsọ na o kpofuru ego a
ọrụlụkwa onwe etinye wee si na obosi ya adịrịrị mma ife niile a na-etretin ya ife niile a na-akpali ya nkata ọrụ niile ọ na-enweta na fon ya kwamgbe naghị egbu ya na-arụ ya n'ọkụ nke etiwabanye were ngwa agbakwụgharị ya ọtọ n'elu bedị ya n'etiti bedị ya akpọọ ya na Lagos ebe obi ndị befa na-akpụ ya ya anatazikwana ọzọ na-ekwu ife afọ na be ya biko nụ ndị ichie ka abịakwanụ biko na onwe ekwu na ọgbọ Akpọbesi anyị adịrị ife niile ịlụ n'obodo a ka obodo wee dị mma Chineke esi ebe a gọzie gọzikwasa ya nye ya ogologo ndụ arụ isi ike ihe etola anyị ọgbọ tụkwasa na arụ isi ike Akpọbesi anyị adịrị mma esi na ọ ga-adịrị mma Akpọbesi ọ ga-abalị ya ka Chineke gọzie ya ife niile afụ efu anyị na-ayọ ka o wechigharị ya mmaji kwuru mmaji n'afọ Jizọs Akpọbesi ebe ike n'alụ m efe a na nkwụga ime a na ya anazi ebe a na tata Akpọbesi lee ya nwa mkpirisi ife a ka anyị ji asị daalụ jide elu ukwu ya n'ebe a Akpọbesi ọgaranya ngada onye a na-ekwu nwere ife ọ na-eme biko ndị ọbụla chọrọ ifu eze Obosi nwegodo ndidi anyị eze Obosi Sene Agbadike Obosi Dukwani Agbadike Obosi onye kwụ n'iru m ebe a Uche David Mbadekwu na-ejekwa ọnọdụ ya kwụsịta ebe ọ na-eme n'obodo ma ebe ọ na-alụ maka na mmadụ nwere ifere dị nne ọ mmadụ na-achọrọ ka ekwue ọ chọrọ maka ezi ada alụ ya bụ na ndị esi ka m gaba n'iru ọ bụrụ m nke mkpatazi mana m na-asị Agbadike ọ ga-abalị ibe dị ebe a bụ na asị na for your colossal contributions and selfless service to Obosi community. Kwalukogani aka Agbadike Obosi Agbadike Chukwu ga-agọzi Chukwu agọzigo ya mana ebe m na-asị bụ na ọ ya agọzikwasa ya n'ebe ọ na oriakụ ya enyi nwanyị Ugodi Agbadike olufukwa ị ka ọ dị ọ dị ka mmasị nna asị behind every successful man there is a woman and o gosiri ikwu ya n'azụ kwụsie ya ike n'ekwukwu Agbadike na-enwe aṅụrị ịma na m udo dị n'ezinụlọ udo dị n'iru ọrụ a na-ayọ Chineke ka ya bụ udo ka ọ dịrị na-abịa o tinye udo ahụ tinyekwasị ya n'elu nke dịbụ mbụ ka ọ bịa n'uju karịa otu o jukwu mbụ ọganiru bịa n'uju karịa o jukwu mbụ Chineke egozi ụmụ ndị ụlọ elu ọ ga-adị n'ụlọ ụnụ abụọ ga-atọkọ aka nke ọnụ ọzọ ya eto ọgbọ na-aga Ugodi Agbadike na-ese mma anọkwa ya ọrụ ka bọọdụ mma anị ya eze Obosi nne ya nne m isikwa ya ọ ga-adị n'ụlọ mma Agbadike Obosi ya ka nye ya ebe
I'm going to man and does I have it. I'm going to have a name. I have a name. It didn't look like a town. Abadiko Rosi. January Akoya. Ligote. Inebeli Ako Abadika, you know one yours are go by. Hey, someone. Obazo years ago, you were the signboard of Busilina. Oh, the Maria Mego Meguna Mebu. Abadiko Rosi. Tata can't be the man in all over time in office. I know when it touchy first and so. Nekona anya abona ndi chie na agba kwenu na risi ike ihe asala obosi nsọ ga-adịrị mma ebumnobi niile bụ ife ọma ka Chineke mezubadị ya n'afọ Jizọs. Kenye Ezebosi. Hey. Grand manager ndị Omega Aromatic Schnapps ọ ga-adịrị mma. Onye bụ the managing director Chief Christian onye mama mmadụ na ọzọ ya na-agbata anya anyị na-enego ya bụ Omega abasị ka anyị tụgharị ya ịbụ na-enye anyị ka anyị na-enye ndị mmadụ ka anyị kpanwa ị na-ahụta ma ka iru ya adịrị maka isi dara ya gazi ma abanye na ekwe ma ọ ga-abalị mgbe na-asị na ya ọrụ ya na-alụ ndị Omega ndị presoro ahụ ị ga na-adụta ọlụ Igbo ọlụ ịgbasa ozi ọma na ya bụ mmanya ya bụ ịga na-aga ndị agha ndị nga awa na-anyị ka Chineke na-echedo yi ebe ọ bụla ime ajọ mmụọ na-afụ ya ajọ mmadụ ama-afụ ya ife ọma ka na-abatara otu isi gbado anya bụ ọyị nwoke Even now, we are 10 years ago, but the youngest billionaire
ebe na-akpụ ya mụrụ ahụ maka na ọ dị na nwa ka ọ ga-agbata nnukwu ego so na ọ ga-abalị ebe ị na-enyere ya aka iji wa market ya Chineke ga-enyere ya aka ebumnobi ị na-ebe ọmụma Chineke ga-ewezụta ya afọ
ụbọchị nta ka ịchụ ọnụ n'owele mgbada n'ọdịkwanụ nka nchi agwụsịgwe Ononezanya Iyasele Obosi, who is getting ready to dance to the tune of Ekwe and Umfio, which is the centerpiece in this great tradition and custom. Igwe Abacha, Ezidan, Dalo no na Waka, Oga Adela no Ma, Arute Walo Noji. We thank you. I have very soon the governor of Anambra State, most distinguished Honorable His Excellency Mr. Peter Obi Garland. I recognize as Ifejika from Orifite. No. If you are watching the traditional Prime Minister, the Iyasele of Obosi, dancing to the tune of the Ekwe and Umfio. This is the centerpiece. This is the centerpiece of these great traditions and customs of Obosi Kingdom. I recognize the president. Centerpiece of this great tradition, as the traditional Prime Minister wants to dance to the tune of Ekwe and Umfio. Here in Obosi Kingdom, the Obiora Festival 2013. Posi Odi Katege ne Sochie Biko Anayodo Ndiche Biko Asela na Baze Kushu The Hollywood Chief of Fobo and group alias you and Nelly. Oh yes. Chineneze Igwe Talanchala. Oh yes, Igwe Talanchala Nelly. Yes. Igwe Talanchala. I am a local government. Yeah. Odu dancing to the traditional Ekwe and Umfio. To mark this historic event, the Obiora Festival 2013. Amechi Ibezwe, I like ready. I from Obiora Kenigwe. I never Tabazi of our Landlords and Tenants Association, led by Chief C.Y. Yotike, President General, Omerara na Osina. Okome, Odenuko Mado, an editor, and Yotike, President General, Omerara na Osina. Now. Thank you.
anyị na-anabata Chief Rojeni, Chief Romeo Ezeonwuka Ogirisi Igbo, alụsị na-eje ụka. Anyị na-anabata ya. Biko anyị ka na-ayọ ndị task force nyere ụlọ anyị aka ihe a na-ebe ndị mmadụ esi na-awọchi mgbe na-eme. You are blocking everybody. Please clear away from the site. Ka ndị nọ na dọrọ canopies wee na-afụ ife na-eme. Nna agwa ndị orange color clear from that environment. Ka ndị ọzọ na-awọchi ife ọ bụrụ ka na-awọchi. Chief Romeo Ezeonwuka led into the arena by actor Ibunam SA to His Excellency on sports and youth development. Ogirisi Igbo, ovu alụsị na-eje ụka. Ọ ya adịla gị mma, ọ ya abalị. Anyị ma na ị ga-abụ ife ụbọchị na-adịghị. Mwasha, the chairman of Imo Obosi OLC, Aine Kennedy. I'll go even to go to Netaweta. Ebuchia, to go to Netaweta. Mwasha, for never na go yami agata. Agata. Mani ye bido nozo makane karerea omeni fasem kanite chief eyuja ebuchia nengemana ebuchia amazon Obuaba, Okome, Akochi Odinibi Neme, Akochi Odinia. Yes. Why hey. Obuaba Obosi, Ayakanagi. Obosi. Okome. Okosina. Aina kenen kumwada Aije Jemba na Abuja, a member of the Federal Road Safety Corps, Lady Ngozi Chukwujeku. Oh yes. The any of Obosi. The any of Obosi. Anyone, Ayimba, they call him. They are Chijoke report. Chaijo. Oh, now I'm up on, hey. Alright, so hey, Okome, Ojukwa Abuja style, hey, okay, Wadian, Okome, Ichie, Kaga, Ayabari.
Onwe mbano kata ozo ichi ozo goba mwege juande ewesi na mmewe kagebe fisa parasi ise abono mwada nenesi abona mutozu wesi ma chado ni bendi eyuje abom neva eva de kone mwanisi ano ichisi olumwa the exchequer Chief Sisi Omolo Abobosi Omo Melanike that is the outing of Abobosi on this great festivity 2012 of Igwe Chidubemi Weka the 3rd 2013 of Igwe Chidubemi Weka the 3rd on this great Obiora festivity. Abobosi dancing to Kita Ezo Obosi na Meko Melani Ona Tolo Iyasele the traditional prime minister Uncle Okome Manye Mega Yes, Obosi I am the lady. You can have the lamp. Abobosi for you. I don't want that for you. Come on, John, and I'll go over some things in the past. Yes, I love that. You don't want to pasa na wisi ike iya so lo go so ga gele ni e bu no bi ni na bi fama a chire ke mezu badia na fa Jesus Kenya Obosi hey iya sala e ma no mega wori go na na kama nyeri ya kana uzo toto na mmanya bụ omega sọsọ isi ụka nnụ na-enwe aṅụrị ịṅụzie ya ṅụọ ịmanụ ijebego hey Ana-ajụ esema the director of Omega Industries, the confectioner and producer of this great mmanya. Indonesia Enthusiast Chief Dave Mbanefo Amadiko Obosi yeah. Brand manager in the Omega Aromatic Shop. Oyabo managing director. Chief Priest Kiruma. The youngest billionaire. I have not been
I can perceive the arrival of His Excellency Mr. P2P to this great gathering. I told you we must be here, knowing His love, knowing His charity. Because I said and Corona Bata Yala, the donor in waiting, Chief Willie Obiano Abokwadika Aguilera, Sonia, and also you can find the national chairman of the Igbo Party, the national chairman of our great party, the Igbo Oriented Party, the All Progressive Grand Alliance. To all your people in this security and power and battle of our mother, we need to work out many from any policeman, any progressive vigilante group. Because all of them dress to one side. And the new handset is I'm always all they brought security operatives in this time, even on our zone period, for it now. And then for the security operatives, do your work. Do your work. Keep all those around you, now blow your member out. That's a security risk. At this juncture, introduce my own blood junior brother, an internationalist, a renowned Hollywood star of note. Ladies and gentlemen, Timona, but don't mind our size. He is my mother, I am my father. obodo achịkwa onwelu nwee udo na ọganiru. Ọlụ nchịkwa n'ala Igbo bụkwa ọlụ ndị eze. O wee bụrụ nwa abịa n'obosi ụkwala anyị nwelu ọmalịcha nwa odogwu nwoke chizụlụ echizu n'ọlụ nchịkwa Chidubem Iweka wee bụrụ eze obosi. Chukwu chibere ya eze obosi, obodo wee nabata ya, o wee lukwudo maka na ọ bụ na Olisa bi n'igwe na-emenụ eze na onye chimeleze na mmadụ apụghị ịnanụ ya ma ncha. Ọkwa a na-abacha bisi ga-abụ eze ejebenụ be eze. Chidubem Iweka nwa mụrụ na mma, nwa mụrụ n'obi ọgaranya, eze Iweka nke ịtọ, eze kwesịrị gị obosi sịlụ gị na ị ga-achị ka nka n'ọdị n'ọfọ. Igwe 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 eze udo nwoke gbalụ mbụ udo n'obosi onye ọ ga-adịlị mma. Unu afụgonụ eyi na ife onye na-emenụ ka ekwe na-akpọnụ ya. Ọgba udo ka wee na-etosi ya ọgbọ n'ọchịchị eze udo, o wee bụrụ ife aṅụlị nọ. Asị m na ikenye ga-adịkwanụ n'obosi eyi maka na onye sọpụlụnụ ikenye ọ nalụ ngọzi ndị okenye, ya bụ ikenye ewelulu ya aka. Ndị ichie n'obosi ụkwala mụ bụ nke mee ma ọ dị iyomọnụ ọkwa obosi na-ekene unu. Ndị nze na ọzọ nke onye chilụnụ ya zeluo kwubekwanụ chikwatabakwanụ. Asị na afọ ma ekwurọ melu okenye ma ekwe ma anụrọ emezie nwata. Asị
ọgbọzụkwanụ araba nni ewu alụ okwu ndị okenye dịbalụ gbogboli ha si na okolelulelu walụ ọgọdọ ikuku bulu obulu ụmụ ya ma ọgọdọ na nwata bụ nili nni elu ngwongwo na iyo ayọchienu ya anya mmọnụ ekwu agagwe mfunu obosi nne m obosi mụrụ meyi onye aghakwa nanụ nwanne ya chetakwanụ n'ụbọchị nwanne ezi ọya na mana ozu maka osisi na nwanne nọ nso nwanne ozu na ụgwọ n'ozu arụ ife dị ka nwanne onye fụzie nwanne ya kwuo onu n'ofe osisi ada eme n'ọfịa ka anyị gaa nụ n'ihe